koji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kege n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala agaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala agaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu akwa chacha ndị okenye dịga anyị fọntambaki ndị oche bịanụ fọntambaki fọtesi gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa obodo ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's edition of question and answer. In our midst, we'll have a true Igbo traditionalist, an ordinary evangelist. Sir, you are welcome. Well done. Please, I would like you to introduce yourself for our viewers to know you more. Okay, my names are Ogbuefi, Eze-Ana, ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Dalo. Thank you so much, sir. Before we proceed with today's question and answer, is there anything else you would like to say to our viewers? Yes, viewers all over the world. Dịka ị na-esonye anyị n'oge awa nke eziokwu na-emetụ aka na share button na-invite your friends ka ha nụ from the horse's mouth. Site n'ụzọ dị etu a, ị ga-esi n'ụzọ dị etu a, you might redeem your karma by sharing these good messages. Maka na ị na-agbasa ozi na-share good messages, ị nwere ike isi n'ụzọ dị etu a wee help mmadụ. Ka ị na-eme nke ka Chukwu okike gọzie gị. Nke ọzọ bụ echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị na aka na-aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị a. Aja bụ aja mbụ n'elu, aja esigoro na ebu n'imirikiti elu, mana anyị anaghị eshi ihu ọrụ na social media ma ọ bụ testimonies na social media maka na ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị dị maka ya wee bịa. Mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe. Aja anyị na-achụ, anyị achụbaghị over the years now. And don't want to know since that time to date. Yes, even in 2024, we got in the book throughout the year. Yes, it's go singing weekend. That's why I say me I forward here 3 prayer requests. We made donation token to the account number. Any way prayer request is never not na chuaja, na go for new kubio singing. Nisi ototua. Eja go dim na temple, just chuaja, go for kubio kunis in the Rines to your line and come on January. Ụbọchị anyị na-achịkọta ya, anyị na-eje na mmiri jee chụọrọ ndị mmiri aja gbagota n'elu ala na temple chụọ ọrụ aja to entities of powers, then jeze n'ebe nchụaja gbuo ebulu wee mesara aka. I can tell you what you don't know is only a mystery to you and not to all. Ike dị na aja a na-achụ n'igwe. Ọ bụrụ na ị chọrọ isonye, ị ka chọrọ isonye na nke Jenụwarị a,
maọbụ na nke ọnwa na-abịanụ. Chatịa m na WhatsApp 08138243871. I repeat 08138243871. I send a message, I will respond. Ọ bụrụ na ịkpọ akpọ, ọ bụrụ na m dị too busy, my PA will pick it, but I can assure you, ị ga-enweta response almost immediately. Ị na-esonyere anyị, ọ bụkwa ndị na-esonyere anyị from Eziokwu TV. Ị like ya nkụzi ya anụta, ma ọ bụ nkụzi ndị ọzọ anyị kụzigoro oge gara aga ịchọrọ ịnụ, jee na Ugochitubelu, Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na YouTube. Ị ga-afụ afụkasị nkụzi ndị ọzọ karịrị over 1000 lectures nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla over the years. Ọ bụkwa ndị na-watch site na Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel a bụ Eziokwu TV. Ịchọrọ ịwọchị ya ọzọ, jee na Ugochitubelu Movie Productions maọbụ na Eziokwu Great Movies na YouTube. Ịwọchị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube. Ịwọchịkwazị ya. Ka ị na-eme nke a, na-agbasa ozi, na-echi a, na-agwa ndị mmadụ gbasara our administration. Ka Chukwu Okike pụrụ ime ihe niile ha gọzie gị ebe ọ dị ukwuu. Ya gazie. Thank you, sir. Daalụ. We have few questions for you today. The first one is this 2024 slogan that says "No grief for anybody." What is your take on that? Thank you for that question. Anyway, all depends on the twist we got here. Ọ bụrụ na no grief for anybody bụ ka ị na-abụ ọbụ ma ọ bụ ka gị na ndị mmadụ na-asọmpi mmasị ga-emeni ya, maka na nke mbụ ga-abụ na ọ bụ dị n'aka Chukwu. Nke abụọ, no competition in destiny. Yes, kama ihe mmasị gị no grief bụ ikwenye ka mmadụ duhie gị ụzọ ma ọ bụ mee gị ka iluzuo focus na those set goals you set goal for yourself for 2024. Ikwenye ka mmadụ play down on you. Ikwenye ka mmadụ gwa gị na those goals you set for yourself na ọ dịrị achievable, maka na ihe ị gwara onwe gị ị ga-eme achieve. Nobody will blow your trumpet. Ọ bụrụ na no gree gị bụ na iset go your goals and you no gree for any distraction ọ na-ga-eme gị ka ị ghara achieve those set goals for yourself, I support you. Mana ọ bụrụ na no gree gị bụ ka ị na-akọmit iwu, na-eme nke ọbụla na-asọ mpi, na-eme eye to eye, na-abụ ọbụ mmasị gị ka ị play down na this year no gree, ihe ọ bụla enyere gị aka ịga far na 2024. Daalụ. Thank you so much. Daalụ. No grief, make nobody lead you astray this 2024, right? Yeah, very important. Okay, the next question is, what age do you think is advisable for any girl to be qualified to be in a relationship, sir? Okay, daalụ maka ya bụ ajụjụ. Nke bụ eziokwu bụ na ọ depend relationship, depend ihe the relationship is all about. Ọ bụrụ na relationship bụ maka ịgụ akwụkwọ, yes. Ọ bụrụ na relationship nwere many categories. Ọ bụrụ na relationship nwata nwaanyị eneghị anya wuti nwoke ibie, wuti nwaanyị ibie, ọ dị normal. Yes, mana ọ bụrụ na wuti nwoke ibie, that is opposite sex. Now, ihe ọ pụtara bụ na ọ bụrụ na opposite sex, mma advice onye a to apply that with caution. Etụtara m n'oge nke m nwa, oge nke anyị. Yes, n'oge nke anyị nwa, o nwere nwata nwaanyị mụ na ya dịrị na mma, onye Enugu steeti, although she's late now because oge anyị na-etolite mesiziri ọnụọjị ọnụgwa, one of my best friend then nụrụ ya ọmụkwụ ụmụ before pass ya on. Yes, but mụ na ya dịrị na mma for years, to the extent that my family is ma onye ọbụ. Ihe a na-agwa gị bụ mgbe nka dị ebe between 20 to 23 years. Anyị nwa na onwe ya dị ebe 18 then, but I can tell you for those years mụ na ya dịrị na mma, anyị nwere mmekọ nwoke na nwaanyị. Ama m na ụwa oge ahụ ọ dị iche n'ụwa kịta. Yes, mụ na ya mitiri na ọgbakọ n'ụlọ ụka. Yes, na Blue Army then and the region of Mary. We like sisters, brothers and sisters, genuine. Ọ na-eso m bịa na be anyị, asụ akwa, everything. Mmesokwa je na be ha. Onye a na-agwa gị mụ na ya na-erikọ nri n'ofu efere, mana anyị anọkọta bụ okwu nwoke na nwaanyị. Ka ihe imagine.
So money had is so close to that. But that time anwa one of me ihe gbasara ịnụ nwaanyị abụrụ ma emebụrụ m establish. That is na agwa ga money ma alụ oge nke ebe 20. Na nwa ya adịghị dịka ebe 17 then. So what I had a go put in away, but now here Basalo, we go to normally discuss here Basalo fact and how to motivate each other to remain strong. So to the extent that my best friend Noria Bonya Dasi, Oya Dasi no Noriano, he is matured already, or the older than me. He already get established na shop here, na main market. Before Omadi Gela, the lady approach, Obi Agwam, some this my friend, say go ahead. You know what I mean? So I'm in a relationship where every headache says they attached to it. It's the love like genuine. She's from Eze-Ana and I'm from Anambra State. You can see. So, but I can tell you, man, how to go work out with the teacher. Yes, how to go work out with the teacher. Man, you not check what I got. Then age, what depend on maturity. And in cause of a relationship, or a relationship who already met. Somebody can make collection, then it's allowed. Man, over na relationship go for sex. That is it. Maka abulokita wo eku ana nwoke na nwanyị na adị na mma oburu sex. So oburu no what I want. Sorry, by into platonic relationship in the terms of sex. Then for me, it depends. For me, I will not be proud if my daughter enter into relationship, walk away minor, or the very wrong. You understand? So, if my advice, young people, go to be cautioned near Basalo early relationship, as in intimate relationship to the extent of having sex. Because of ihe abụ ịba ya na into intimate something. Ndị Igbo na-atụ isu na nnụnụ na-eje ọgụ gbogbo na-ekwo na aka aka. Because ibido n'oge banya n'ihe kpatara matter of heart. Are you matured enough to handle the heartbreaks? Are you matured enough to know the do's and don'ts? Are you matured enough to know this one, oh, this is the limit? All these things is what we put into consideration. So for me, yes, Nigerian constitution may the age of maturity is 18. But for if you ask me, I will tell you that it depends on individual differences, understanding and maturity and family upbringing. Yes, but in advice, my my advice young girls not to rush into relationship, intimate relationship with sex, not to rush into it. Because if you rush it, you will rush out. Particularly too early. At some certain age, early 20s, they are tired. Because what I read on because only amateur the do's and don'ts. And no matter of case, I handle the matter of the heart. Although one matured enough to understand men, that a man is asking you out does not mean that the man loves you. When a man, the nature calls for a man, any available person can be used. And at that particular time, any kind of promise can be made. So all you hear was saying, what I carry to non-rush it to be able to mature and gather all the experience you need and be sure that you can handle the heartbreaks. Because once you enter into it, your heart must be broken. Quote me anywhere. So for me, like age of maturity in Nigeria is 18. But if you ask me, don't look at that particular number. Age is just a number. Make sure before you go in that you have what it takes to handle the rough side. Thank you. Thank you so much, sir. Yeah. What about marriage? What age do you think is advisable for any girl? Okay, if you ask me about marriage, I will, for me, government have already said 18.
age of maturity. But if you ask me, I will say honestly, I will not like to give out my daughter her hand in marriage when she's 18. No. You know why? Because she have not gotten enough experience to handle what marriage takes. So for me, I will advise ladies of early 20s to accept marriage. For me, early 20s is okay. All right. Anything from above 20 to 25 is okay. All right. Thank you so much for Yeah. that question and answer. Parents that persuade their only son to get married at the age of 20, do you think is a good idea? And does Ordinary Igbo support that? Anyway, the reason I don't see any genuine reason for parents to force their son to get married at 20. Nke bụ eziokwu bụ na at 20, that boy is still a child. A man and a woman are both. At 20, how many of men, okay, boys at 20 can feed their family? How many of them understand what marriage is all about? I can give you many. I know one guy I know, his only son is from Ozobo. The parents got married to that particular girl for him at that age, almost something closer. Now, when he grows up, he was like, this kind of lady is not my choice. So, believe in me, if you're a woman, I will advise you not to go accept a marriage, such marriage, a family arrangement of marriage. That kind of arrangement of parents, now for 20 years, or nobody, it's not acceptable. That is my advice to young girls. Now, if it's me, I will never give my lady, my girl out to a boy of 20 years. Yes. Then, and when many reasons, I want to go 20 something, 25 and above. I can consider if only the guy in question have established himself. He should be man enough. If a guy at 25, yes, me at 25, yes, here's my own complaint because at 25, before 25, I will go millionaire. So my father approved that because at that 25, I know I'm into women and one more why. So when I approached him for that, said my son, okay, since you are not into relationship and they are not a woman type, maybe more can it. Man now at 25, I'll go new stage, they preach in a crusade. So now everyone the financial buoyant. That's why my father approved it. So man, him one a guy the 25, all the better, and the financial capital, fine and good. Man, 20, had them sure. The last time I checked, I did not sure no more a boy of 20 years, they financially stable. So what about people that has their parents back up? Okay. Maybe financially. Yes. Their parents are willing to support everything. Yeah. Okay, now, if parents support their child, whether the only child or not, a child of 20 to get married, it means that the parents, it means that the parents will be the one in charge. It means that the parents will be the one in charge of that particular marriage. They will be the one that will find a girl of that's stable to their own mind for you. They will be the one to finance the wedding. They will be the one to be feeding. Now, it means that they are the one calling the shot. I can tell you, if your family is the one calling the shots, clothing your woman, what power and what kind of man are you? I had wrong what the parents say you take care of it. All those things. On a you are not in charge. Yes,
they are not in charge, because for you to be a father, so if after giving to the parents will see to the pampers, to the food, you will see be saying thank ma and everything. For me, it's not the best arrangement. Oh, but all the wrong. I can tell you, most families say like that in recent time, there were problems. Yes, but all good about here. Mgbe ahụ apụrụ ọrụ Igbo n'ụlọ nne na nna anụmaka nke nwaanyị ha chọka nwa ha na nwa ha biri unu niile a na-eji ugbo ihe akọta ka a na-eri ọnọdụ ka famili ọnụ na joint earning business. Mana ọ bụrụ n'ụwa kịta enwere ike ị na Abuja nne na nna ya anọrọ Anambra steeti, ọ nwezie anọrọ ebe a na-ese ndịrị ụlọ ihe unu na-eri n'ebe ahụ ụlọ. Ọ dị wrong. So nkere ihe m na-ekwu maka ya, ọ dị very wrong. Ime arrangement accept nwatakịrị 20 years nke mbụ na ọma adụ matured handle marriage challenges. Ihe ọ pụtara na any problem ọ bụla e nwere na-aya akpọ nne na nna ka nne na nna intercede. Daalụ. Thank you so much, sir. Yeah. The fifth question. Some parents always say, I know what my son/daughter wants. I will be the one to get a woman or choose a man for them. What is your take on that? I still insist it's got a wrong idea, because you cannot claim to know exactly what your son or your daughter wants at that as a teenager. That's your son and your daughter at that particular age might accept their decision, because decision parents they feed them. So only keep accept at that point in time. But that I can tell you, whenever the boy when Gabasi, if no give video, they say no, one actually bad because no one but I can tell you now 90% of marriages are arranged in Odia. Thank you so much, sir. But sir, let's go off that age. What about a girl of maybe 26 or a boy of a man of 30? You know, that their parents are still making choices for them. Okay. Or if the man is capable, if the man is capable of enough to take care of the woman, is capable financially to take care of the woman. Now, for the family or like in adversary position to tell you, my son, it will be our wish to help you to get a woman from a good humble background, or maybe when you see ezeana, it's not wrong idea. If it's me, yes, my parents want to help out to get someone for me. The only thing I will do for me, I like a I don't like the upon a woman, I said, name my specification. No, then I'm trying to go Hana. Now, no this spec, no the need. Then I always all her look towards that would need. Then add is here with a good character and a good family background. I'm good to it. What wrong good in here? And then I'm not to one. Man, to unlock don't want to spec my thing. Yes, I'm going to spec my thing, but yes, I'm going to spec my thing. And that spec my thing, I will not accept if my parents photo that spec. You know what I mean? Man, my spec, so did my spec, why not? It doesn't matter whether or not your parents say your family is even good. And what I can add good. Didn't do it or what the woman. Then in this year time, I don't know why Marana no the character or the compatible. All right. So as a man, what else do you expect from a woman to bring to table apart from sex? You know, over the years, this question has been thrown to ladies, and 80% of them lack answers to that. So as a man, what else do you expect from a woman you want to settle down with, or you've already settled down with, to bring to the table? Yeah, thank you for that good, wonderful question. The truth of the matter is that if you're a woman
and they want to remain relevant in their husband's home, he must be valuable. He must bring something to the table outside sex. Sex is not what you are bringing to the table. Sex is your own now. Yes. If a man, what a man is bringing to the table is to have sex with you as a woman, he doesn't pay house rent, he doesn't provide food, he doesn't take care of the house needs. Is that one a man? So you can see that it will not work. So if you're a woman, sex is something mutual. Love that two people involved, man and woman, shared among themselves. So that one is natural calling. So that one is not what you are bringing to the table. So if you are a woman, what you think you can bring to the table is sex, you are not bringing anything. So what you will do is that what a man needs is support and respect. That should be what you bring to the table. Let you be an asset. Let you be the confidence. Let you be the backbone. Let you be the advisor of the man. You understand? Oh, no, be a water business proposal. Example, no water business proposal. He said that they may to no yaba and do may to aba before they were the advisor. Yes. So then na check over again now. Okay, we he bring to the table the man will do say, oh, this woman up to when was last time they made some pronouncements? They know we are that the yagaba, they are back here in prayers. Oh, well, the man of footer, they will support as a life wire. You never do without you. Man all says, I will not says, Auntie, I know who working in whatever says somewhere. So a process. But even before, when there was no granite, nobody shop concrete, we can manage. So, man, had not take for the man to value you, you must be bringing something to the table. One, he got any respect. He got good ideas. He got add some impetus maker or not there. Because I say, if there is any successful man, there must be a woman. So, only in any peace of mind. Because all okay, any peace of mind, you wiki each chapter, your game, can go be a quiz you. When you never about what I choke, no king of peace of mind. Gano, he in a new BP. Or mother was he catch what I would say for. He think about business, no game make a good year. So he high will walk it, now your mind. Because please and please, what we are begging you people is one, respect and support. Respect and support. That's the greatest thing you can give a man. Give him utmost respect. Give him all the support. Once we have this one, sky will be our starting point. But if he says, forget it. Because says it's just feeling. Both of us are just enjoying. That one is not that of it. It must be respect and give us support so that we'll be able to bring out the best in us. Thank you. Thank you so much, sir. Yeah. In terms of that support, is it financial support? Is it spiritual support? What kind of support? Thank you. Support includes, could be spiritual support, like I said. Prayers? Yes. Why did you see a odogum? I'm proud of you. Although one is again with take care of the whole house. Bills. They take care of more. Both asodogu. They take care of Umas. Nane Karaka. The gory of Sierra Tata. The one is go safe for Nine it's the gonna give a 1 year no more. Now, the Homaga name, Mary. They could be open easier now where I am. Now, go for this year now when or you're not actually. We name it you Mura. You go, you Murak in here. We are no general gauge, no one or support in here. Then, you are any spiritual support. Then, make a mother's web as if you don't know in there and I said that the other time said that you had a corporate web as we were. So don't mind that idiot. Can't hear me camera. Why you me? All the support one. He had a young can. Makana, you never get support one. On a Jordan Igbo, never what you want to. So, my no that, no go about the problem on anyway.
ebe nsogbu na-adị ụlọ ọ bụrụ na ọgwụ ọgbọ onye na-enye ya isi so instead of ịwụ support ka ị na-enye ya wuru gị na-ewetara ya nsogbu ewetara ọ ndị ahụ na gị na-ata mmụọ. Thank you so much, sir. Yeah. Ordinary Igbo, does it support courtship? Yes. Ordinary Igbo support courtship. Yes. Ụfọdụ ya adị surprise. Yes, support ka mmadụ ga atụ. N'usoro alụmdi na nwunye n'ala Igbo, ọ nwere ihe a na-akpọ nneta. Etu esi alụ usoro nwaanyị n'ala Igbo bụ mgbe ị fụrụ nwaanyị ị chọrọ ịnụ, ijekwu nne na nna ya, gwa ha na o nwere nwa ha nwaanyị na-efukọ ya na-elaikiri ya tenụ ha wee sị oke na ha anụghị ihe ikwu ka ha jụọ nwa ha nwaanyị wee jụọ nwa ha nwaanyị nekwa ihe onye na-eto akwụ ịma onye ọgbọ sị ya si na ya fụrụ gị si oke ịlaikiri ya nekwa mmanya obi wee bịa anyị ṅụọ o mechaa ife na ọsị ya nwa ṅụọ ma na-aṅụ ka a na-agba ya mmanya mbụ emechasị mmanya gbanya nụ gbanyekwa ọzọ daiz ọ bụrụ na ịdị serious ịbịakwa ọzọ unu eburukwa otu arịa nkwụ etu esi eme na gboo bịakwa atakwa ọjị ṅụọ mmanya ebe sizie nke nwaanyị na tụrụ onye mbe na ị ga-enye nneta ana ahụ courtship nneta ana ga-enye nneta ana abụ na iyi eje na befa ije na befa na ị ga-anọ izu okwe ọdịbendịrị etu ha nwere ike ụfọdụ ya asị 8 days ụfọdụ ya asị gị 4 days n'ọnwụ na ha nyere gị ije ebe ahụ ịsachasịara ha ezinụlọ so nne ebe a kichin sie nri enene ya akwụkwọ ma akwara ụkwụ nwaanyị nyere nne ya apụta ụtụtụ jekpọọ ndị ụtụtụ zaa azụ ụlọ mechaa ihe ndị kwesịrị ime ị na-eme ihe a na-enere gị ịdago ndị ụmụnna ndị na-abata sị nọkwa onye ọbịa nne taa nwa m ka ghere nne ịdago ha gwụ ka a na-enere gị ụbọchị ya anazi ịnọchazi ihe na-ana ejegotara gị ihe dị ka iyeri gotachara ihe eji achọ mma eburuzie mmanya nkwụ enu bunye gị si gị bunara nna gị iburuzie ebunatara nna gị ihe niile ahụ ihe eji achọ mma nwa ndị dị gị dị umeadị bọọhị na-anụ gị gotachara gị na ihe ndị nwoke na-anụ gotachara gị na mmanya ibunata ya egosi nne na nna gị na ebe ijere na ijere ọfụma na ha anabatara gị na ha dị satisfied na agwa gị. So kedu ihe bụ courtship? Courtship bụ oge nwoke na nwaanyị ji anụ onwe ha nso umebi na-esiri ya nri ọ na-enene gị akwụkwọ ị na-enene ya. So ọdịnala Igbo were allow. Daalụ. Thank you so much, sir. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana on WhatsApp with the number showing on your screen right now. Ogbuefi, thank you so much. Thank you. We really appreciate it. Thank you. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, my advice, keep watching Eziokwu TV. Keep following Ogbuefi Eze-Ana ugochitubelu. Ka ị na-awọchi anyị na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ gbasara ihe nụrụ taa. Ka ị na-eme nke ka Chukwu Okike gọzie gị. Na-agakwazi ọfọ n'isi ndị niile sonyere anyị n'ụbọchị taa and ndị niile ga-emetụ aka na share button. Na-agakwazi ọfọ n'isi ndị children of the temple and friends of the temple. Na-agakwazi ọfọ n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị. Asị m ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie unu. Asị m na akakaka anyị amakwa unu na jijiji anyị ama unu. Asị m na onye fụrụ na atụfere ufere ya amapụ ya ọnụ. Asị m na unu ga-ejekwa n'obodo na unu ga-anara obodo. Asịrị m ma iro na-asị na-egwu ala ọfọ na ogwu enwere mgbochi. Asị m na ọmaka ya emela unu ga-adịkwazi ka echi maka na echi adị agwụ agwụ. Ya gaziere unu. Asị m ụbọchị nta anyị chọọ na Owere nchi nya ma ọfịa dịkwa ka enwe amara ya wee na-asị na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ ji wee chụ aja na-emecha na ọya epu ome n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ọ maka meelu unu ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Viewers all over the world, thank you for joining us today. Daalụ.